arọbụrụ agụ ewe agwụ ọka arọbụrụ agụ dị osina mmiri adị enwe ilo chacha n'ụwa osina mmiri adị azụ ilo ọ ndị mmiri ka m na-akpọkwu ndị eto obi etọrọ afọ maka a na-agba na agwọ ọra ya na m ọ ndị aka otule bụ ndị otule ete ndị otule alị bụ ndị otule afọ ahụ na mba ahụ ala ahụ odi ijite okwu dijitalị bụ ndị ijite ete nkwe gị ndị mmiri unu ka m na-atụ n'nzu nzu ego nzu ndụ nzu arụ ike ibe a na-ekpekpere ekpekpere ndụ nye na-ekpele ego nye na ibe akwa ka ibe enwe enwe ha mụsịm ya ọbụla sina ka ọ na-ochie na nke anyị ji ebi nke onye abụ n'ochiri onye ọbụla sina ka o mebiri anyị nke nke mebirio anụ m akpọkwu ọra mmiri ọra alụsio arọbụna agụ niile nne nwanyọ mbala arọbụna agụ niile ọha n'otu dị ka ihe eji nwa adị ide ọha dị nnekwute na mmụọ dị nnekwute na mmadụ arọbụna agụ niile akara mbụ ka eji ebu ya wekwesị ka itolu m nzu na-eke ka ituo n'oyi ka ịtụọ na akụ ka ịtụọ na nkwụ igwere ka ọnụ na-eli eli kete lekwute nli eli n'ụwa ọnụ nli eli adọghani komite na m kwụsị na ọgba mbọ na ọ ya akpata enwusi owe na-eme nya agawali ya enwusi nwoke ọnwa ebe n'iru ga-ekpechasị ebe dị maka okpetiri dị mma owe na-eme nya agawali ya onye na-egbochiri mmadụ ka e na-egbochiri onye nọzi na aka ọ nochie nke nochiri onye na-ekwu anyị ma mma bịa n'isi gị 2025 nwa sị na ite n'ihe etiete ịchụwa mmadụ na ajibe ajibe mee n'isi gị ịchụọ mmadụ na mma bụrụ ụzọ bịala gị nwa kpokwu ọra mmiri kpokwu ọra ndị ichie kpokwu ọra ndị aka ahụ ọdịna be ndị a na-anarakwa na kịtịkịtị ihe dị n'ụwa dị ọkwa anyị tọrọ ụwa kwuru omenala anyị emegide ya bụ na nka ana m akpọkwu ọra mmiri na-akpọkwu ọra alụsị na-akpọkwu ihe dị na mmiri na-akpọkwu mmiri ji wee bulu na-akpọkwu chukwu kele n'ukele a nakwana gị bụ onye isi ọgbọ ọgwụ nwa ogbenye chukwu mara ọya eke amarakwa chukwu mara a na-atụle mmakwa ka chukwu ejinyere ya aka arụ okwute okwuta nke na-asị na agwa ọra gị na mmanwụ na-ekwurokwane ka mmadụ alụsị agbara ha n'ọtọ eje ọgwụ na nkịtị ekumekwu karịa ekumekwu ọbụla ọka arọbụna agụ dị ibe karịa egbe bụla oke ibe mmụọ karịa mmụọ bụla oke mmụọ ibe bụrụ ibu nnu tụkwu ya dibịa arọbụna agụ gwagoro ndị na-atụrọkwa nnu chelechele na ndị mmiri nwere igbo nwee nwele ndị mmiri ji wee bụrụ na akwa ara na m o nwere ndị mmiri ji eche nche nwee ndị mmiri ji etu egwu ndị mmiri ji eri nra oke mmiri dị mmiri karịa mmiri ọbụla oke mmiri na mmiri na-enwerokwa n'ilo chacha osi na mmiri adị enwe ilo arọbụna agụ dị ile aka na mbụ ka eji ebu ya ibe karịa egbe bụla oke ibe dibịa arọbụna agụgwa gị ibe nwere ibibi ọmị ka ọ na-amị ihe anụ na-akpọkwu ndị iche na-akpọkwu ndị aka ahụ na-akpọkwu oke arọbụna agụ niile alụsị nwere gere nwe mmiri kpọkwu ihe n'iyi ya na kpọkwu nne nwa mbala kpọkwu otu nzu agbogidi oke nne nwa ya niile kpọkwu aja ọka alụsị na-akpọkwu na-azụ okwu alụsị nwere ngabasị na agwa ọrịa na mbọ arụ okwute okwuta nke na-asị n'aba nwa kpọkwu ọra mmiri kpọkwu ọra alụsị onye ọbụla nwere nwaanyị nwere eje aja izu oizu otu oizu amosu oizu ọgwụ izu aja ibe ọbụla izu ọbụla isi gị ka ọ ya agbakpo ụtọ nkwụle ka esiri onye kpatara nkwa arụsị mgbere pụtali ole ma kpokwu ọra mmiri kpokwu ọra alụsị kpokwu ọra mmụọ kpokwu enjibuli igwe ọbụla agụlụ elu ọkara ọbụla agụ niile mmanwụ na-ekwurokwane ka mmadụ ibe karịa ebe bụrụ oke ibe egwu usoro bụ ndị mmiri dịka onigbo ụlọgbọ mgba n'ọkwa na ebe na onye nwere okwu na-agalị ya n'ibe na ekweta na ya emele ya emele ya onye kweta na ajibe ya eme n'isi ome n'isi ya ikweta na mma ya eme mma eme na owosi na mma ka anyị na-ekpe na mma ya eme